Onyabona sabe bagalone nuwa o. Takeki adira mone no wanem. Onyabona baba mo. Afe buruku sulite nenu. Akaja jabudelo ono manu. Akaja jani budono manu. Onye bambo nwedi bona so. Onye muelele baba ko igarolo. Baba ko igachito. Ijenu akiki adiro mone no. Onye bai no ko chibona ya dudungi. Hey! Ija! Baba ko igarolo. Baba ko igachito. Ibe jikona iji adiro mone. Kiki wataleba denja Kiki butelori nenu Jijenu nilokua Wabuna madi wewa nalo Wamaneche iwe denja Ndina kwa balu nonolo Ndina boka na nonolo Taxi driver si nonolu, Danfo driver nonolu, Ndi nelo kiri kavani nonolu, Ndi nejibu nonolu, Waya buna bawa mboko mwedi wana so, Omo ndemo, Kemu kankanyo, Waya buna gewe kuni benki yo, Wawe live na ko elele baba ko igarolo baba ko igachito ijenu akiki adiro mone no ngoye bai no ko chibona ya dudungi kanke ne joyemu chefo beno kafo Ajana no by Bengala si electronics Chefo Victor by Unake Ucho wana shibu Papa ndiala Oviki Viki Pia Oviki Amona geni nama Even many 5 years obedi Ogunu gawane mo Chairman Ifi Interiors Limited Ogunu gagadele Tija Iwe meno yoka Ambassador Chairman City Image Nigeria Limited Honda Amalimu hijenu wao Kenele mu celeste no kato too much cash Onye mu seleho Royal furniture Onye ogadele ma o Obi nesu goji Chairman Today's Interiors Limited Onye ogadele ma Dogune nema Chief Remi Oyibo Ake kuchi onwa loloba nye Pierre Second Vice Chairman Alaba International Uche no kuji aku Opudo biye no beledu Director, Uche Investment, Nigeria, Odogune nona Alaba. Aiki ebema Odena wa no beledu, Odena wa
Ede n'obi n'onye ma ekwu eme n'ọba kedu ihe joy obi dị ọbala nwoke dị ụkọ na mba ukwu ọkwụ ụmụ nwoke dị ụkọ Mr. Ikenna Okeke nwa ka nwanne gade ihe mene mane omeye Amago Ventures onye ọ ga-adịrị maka onye kachi ọnụ Igbo Director Mboma Sports Center Mboma Sports Center Investment Mboma nwanne nke m iwe mene kene chọhaka osimiri na-ekwe osimiri na-anya ekwe Chairman Task Force Electronics Alaba International Chukwu ife ọra akụwatu egwu n'isi ụlọ onye kwuoto keneli mezi ọhịmụ Chima Nwadike Chima China alụsi ebe na-atụ onye kwe ibe mene Collins Ejasia onye Igbo dị bọọdụ Ifeanyi Obi obere bụ n'Iselukwu anyị egwu Mr. Tochukwu Ejofọ ọpụta Ifeanyi na Nnewi asụwaju n'Ilogbo asụwaju na-emele m mma ife mene nọ ọmara m kalịsịa n'ọsụmeyi Atiku nwanne m Atiku bịa welio hey ije n'ụwa n'ugwu onye mụwa elele baba mbọ dịka arụrụ baba mbọ dịka chịchọrọ tupu ka nwa ọbụrụ ihe adịrọ mmụọ dị nọ sọsọ ya na ọkọchị ọ na ya n'udo baba iwe menositachi a na-eto onye bụ onwe ya n'ọzọ ụkpụrụ ọ na-ejelite Osimako Computers Limited onye bụ onwe ya bụ Paulinus Nwantugwu nwanne m Alhaji Najibin Abolaji Zubairu odogwu nwoke onye ọlụ n'ịgadi ibe mene Collins Ezizu dudo keke Collins wude egbe alụsị oke etiti ịbịa bụ m anya wude egbe ibe mene onye m Alụchukwu anọghị Igbo okoye utu n'ọla keneli m ezi onye m ya bụ nwaanyị amịchi ka isi dị ya elu elele baba mbọ dịka arụrụ maịka ọyị ya baba mbọ dịka chịchọrọ mmiki ịga ka nje Chumaka Jojo elele baba mbọ dịka arụrụ Joseph Igwilu baba mbọ dịka chịchọrọ ebe ọzọ ụbụrụ ka ọ dị mma akwọkọ onyinye ike dị mma Emmanuel nwanne m ya na obi ọra na-egbeli mbekwu ka ọ dịwa mma
nkụ onye bara n'ọkọchị ka ọ na ya